Ekene m unu ndị be anyị dị na-ege anyị ntị dịka unu na-esonyere anyị na GCK kwa ụbọchị nke taa. Ụbọchị nke taa anyị na-ekwu okwu banyere ahụ mkpọnwụ, ọrịa a na-akpọ ahụ mkpọnwụ, nke bụ na otu aka nwere ike gbọnwụọ, ma aka abụọ akpọnwụọ, ma otu ụkwụ na otu aka n'otu akụkụ ahụ, ma ọ bụ aka abụọ na ụkwụ abụọ. Mgbe o ruru na nke ahụ, ị mara na ahụ mmadụ adịrịzie ka nga, onye etinyere na nga na-enweghị ike imegharị ahụ ma ijegharị ahụ. Onye nwere ike ikuli n'oche, o nwere ike isi n'otu ebe wee gaa ebe nke ọzọ. Lee anya na Mark isi 2 anụmakụ na amaokwu nke 5. Mgbe Jizọs hụrụ okwukwe ha, mgbe ọ hụrụ na ha ji okwukwe wee bịa, mgbe ọ hụrụ na ha gara n'elu ụlọ elu ahụ wezụga ihe eji wuo ụlọ, wee wedata nwoke ahụ n'ihu Jizọs. Mgbe ọ hụtara na ndị a maara n'eziokwu na ha na-ekwu n'ime obi ha na taa na ike nke Jizọs ga-agwọ nwoke a, ka bụ okwukwe ha. Dịka ị na-abịa taa na-ekwere, ị ga-enweta. Asị m na ọ ga-arụrụ gị ya. Jizọs mgbe ọ hụrụ okwukwe ha, ọ sị onye ahụ akụkụ arụ ya nwụrụ anwụ, nwa a na-agbaghara gị gịnị mmehie gị niile. Ngwele anya ihe Kraịst mere n'ebe a. Ọ zọpụrụ njem nke mbụ, ịgbaghara nwoke ahụ mmehie ya, nzọpụta pụọ na mmehie, ịla ike nke mmehie n'iyi, ịkwatu mgbidi niile, mgbidi nke Jeriko, mgbidi nke mmehie wuru n'etiti ya na Chineke. O wee kwatuo mgbidi ahụ, wee sị nwa m nwoke, nwa m nwaanyị, a na-agbaghara gị mmehie gị niile. Ngwa ngwa mgbe nke a gasịrị, ọ bụ na o mere nke mbụ, ọ naghị akwụsị n'ebe ahụ, ọ ga-aga na nke abụọ. Asị m gị taa na ọ ga-eme nke mbụ na ndụ gị, ọ gaghị akwụsị na nke mbụ, ọ ga-aga na nke abụọ. Dị anyị na amaokwu nke 10, ka ị wee mara, maka unu wee mata na nwa nke mmadụ nwere ike n'elu ụwa ịgbaghara mmehie. Ọ sị onye ahụ akụkụ arụ ya nwụrụ anwụ na amaokwu 11, nsị gị bilie, chịrị ute gị, laa n'ụlọ gị. Ọ na-agwa nwoke ahụ dara ngwọrọ, akụkụ arụ ya kpọnwụrụ akpọnwụ, onye na-agabeghị ije, onye bụ onye tọgba otu ebe dịka nkụ, ma okwu Chineke mere ka ọ dị ndụ, wetara ya ike, wetara ya ume. Taa otu Jizọs ahụ, otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa, otu a ka ọ dịkwa ruo mgbe ebighị ebi. Okwu ọnụ ya ga-eweta ike n'ime ndụ gị, ga-eweta ọgwọ nsọ n'ime ndụ gị, ga-eweta nnapụta n'ime ndụ gị n'aha Jizọs. Chilite ute gị. Nwoke ahụ ahụghị mgbe ọ sị akweghị na ndị mmadụ bụ mbute n'ume ebe a. Apụ ihe ọbụla Kraịst si gị mee, ị ga-eme. Ọ sị gị meghee anya gị, ị gaghị asị ekpuru m isi, kedụkwanụ nke m si emepe anya m. Ihe ọ sị gị mee ya n'aha Jizọs. Ọ bụrụ na ọ sị gị na ọkpụ gị gbajiri agbaji, na-edoziwe ya, bilie gaa ije, ị gaghị asị ọ bụ mkpọrọ ka m ji eje ije. Ma ọ sị gị na ị ga-eme ya, ị ga-eme ya n'aha Jizọs. Ọ bụrụ na ọ sị gị guzo ọtọ, si n'oche ndị ngwọrọ ahụ, ị gaghị asị ka ọtụtụ afọ ndị a ka m nọ n'oche ndị ngwọrọ. Ma ị gaghị asị, ọ sị ha gị mee ya, si onye nwaanyị aga m eme ya, toonu Chineke aga m eme ya, apụrụ m ime ya. Itinye ihe ahụ pụrụ ime n'ọrụ, ike Chineke ga-enyere gị aka, zute gị n'ebe ahụ n'aha Jizọs. Asị m gị gị onwe gị, ọ bụghị onye ọzọ. Asị m gị, ọ bụrụ na ị nwere nsogbu ọbụla n'ebe ahụ, ọ bụrụ na o nwere nkwarụ ọbụla dị na ndụ gị, onye nwaanyị na-agwa gị okwu kpọmkwem. Ọ nwere ọrịa asị na adịghị agwọta, ọ na-agwa gị okwu kpọmkwem. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla nke bụ ọrịa tara nchara na ndụ gị, ọ na-agwa gị okwu hoha taa na ihe ọ sị gị mee na ị ga-emenụ. Apụrụ m ime ya, aga m eme ya. Iwe tinye uche gị ahụ n'ọrụ, iwe
bilie chịrị ute gị laa n'ebe n'ụlọ gị. Lee na amaokwu 12. O wee bilie, o wee bilie, o wee bilie. Taa ngwa ngwa ị ga-ebili chịrị ute ya lawa n'ụlọ ya. O ji akụkọ otuto lawa na be ya. Taa mụ onwe m ga-ala n'ụlọ m n'akụkọ otuto. Ebe ọbụla ị nọ n'onwe gị n'ime ụlọ gị ka ị nọ na-ele ya na n'onyonyo makwa n'ekwentị gị maọbụ na telivishọn maọbụ n'ụdị ọbụla eji ezisa ozi n'ọwa ozi maọbụ na ị nọ na nzukọ. Ebe ọbụla taa bụ ụbọchị nke gị, ụbọchị ike nye gị. Ị ga-eji akụkọ otuto nọrọ ebe wee laa n'aha Jizọs. Ngwa ngwa o wee bilie chịrị ute ya. Ihe ahụ Kraịst si ya mee, o wee pụọ n'iru ha niile, nke mere ka ibubo nwụọ ha niile n'arụ. Ha wee too Chineke sị, ọ dịghị mgbe ọbụla anyị hụrụ ya otu a. Ugbu a ọ bụ oge nke gị. Ugbu oge nke m eruwo. Oge nke nzọpụta m, oge nke nnapụta m, oge nke ịchị isi m, oge nke enyi m. Aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na dọkịta Kumuyi. Ozi ọma nke taa bụ ịgba. O nwere ọtụtụ ihe anyị mụtara. Nke mbụ na mmehie na-eke mmadụ agbụ wee tinye anyị n'ọnọdụ nke bụ na ọdịnihu anyị na-ebi ebi anyị abụrụzie nke jọgburu udene ma zigbo nkakwu. Nke abụọ, onye ọbụla nke bụ onye ọbụla dị iche iche wee bịa. Onye gere ntị n'okwu a ekwuru taa, ana m eme ka ị mata na e nwere nnwere onwe wee si n'ọya dị iche iche wee pụọ. Dịka Jizọs Kraịst gwọrọ onye ahụ arịa agbanwụrụ n'akwụkwọ nsọ, etu ahụ ka ọ na-agwọ onye ọbụla nke ga-ekwenyere na ya ma tinye okwukwe ya n'ọrụ, wee ọ ga-esi na agbụ nke ọya ụdị ọbụla wee pụta. Nke atọ bụ na anyị ga-ekonye zọpụ njem nke okwukwe wee gakwuru Jizọs Kraịst. Ihe ọwụna nke na-egbochi anyị ga-ewezuga ya n'ụzọ. Ọ bụ ụdị mmadụ ya bụ ma ndị ọyị gị na ha na-agakọ na-erikọ ga-eme ka ị ghara ịnabata Jizọs Kraịst, ma ọ bụkwanụ ka Chineke si wee bulie gị na ọ na-emezi gị ị naghịzi anabata okwu Chineke. Wepụ ihe ndị a n'ụzọ, bịa ka ị gee onye ọzụzụ atụrụ Kumuyi na ntị taa. Gee ya ntị taa dịka ọ na-agwa anyị okwu. Ekele dịrị gị onye nwe anyị. Kwere n'ike ahụ abatawo n'ime ndụ gị, ike eji ebi ndụ ọhụrụ. Onye nwe anyị ga-enye gị ya. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'elu nke Kalvarị. Anyị na-abịakwute gị na-ekwere na nkwa ahụ nke ị nyewere anyị na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị na ị gaghị achụpụ ya ma ọlị. Anyị na-arịọ gị onye nwe anyị, ndị a niile ndị bịakwuteworo gị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Wezuga amamikpe nke obi, wezuga ịta ụta nke obi, nye ha ike nke a ga-eji laa bie ndụ ọhụrụ n'aha Jizọs. Wezuga amamikpe ọbụla n'ime obi ha, ma nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ nke ha na-eme n'oge ndị gara aga dị n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị. Ekele dịrị gị onye nwanyị. Anyị ma na-ezawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ezigbote eme ndara ụda. Ugbu a welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ebe nwere nsogbu ahụ, ọrịa ahụ, ihe mgbu ahụ, ihe ọ sọrọ ya bụrụ, ha niile ga-ala ka n'anyị. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ihe pụrụ ime, ihe bụ atụmatụ gị banyere ndụ anyị, ihe ikwewere anyị nkwa na ị ga-emere anyị. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ị metụ onye ọbụla n'ebe aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị,
gosipụta ịchị isi gị, gosipụta ike na ebube gị n'ebe ọrịa, ekwensu, ihe ọjọọ niile dị n'aha Jizọs. Amarịọ gị onye nwanyị, ebe ọrịa dị n'oge gara aga, ka ike na ọgwụgwọ nsọ bata. Ebe ihe lara n'iyi n'oge gara aga, onye nwanyị dozie ya n'akụkụ arụ ha niile ugbu a n'aha Jizọs. Onye nwanyị ma arịọ gị ka ịla aka ekwensu na ike ekwensu n'iyi na ndụ onye ọbụla n'ezinụlọ onye ọbụla ugbu a n'aha Jizọs. N'ebe a, n'igwe okwu, n'igwe telivishọn, n'ebe ọbụla, ma ndị nọ n'ọwa ozi, onye nwanyị na mba ọbụla gosipụta ike gị, laa ike niile nke ekwensu n'iyi. Onye nwanyị ma arịọ gị ka anya ndị ahụ kpuru ìsì ka ọ bụrụ nke emepere n'aha Jizọs, ka ndị na-adịghị anụ ihe na ndị na-adịghị ekwu okwu ka anụ ihe kwuo okwu n'aha Jizọs, ka ndị dara ngwọrọ maọbụ ndị nwere agba ikpere maọbụ ụdị nsogbu ọbụla maọbụ nkwarụ ọbụla n'ije ije ha, onye nwanyị ka ike gị rute ha arụ ugbu a n'aha Jizọs. Amarịọ gị onye nwanyị ka ihe ọbụla zara aza, ọ bụ nke kansa maọbụ n'ụdị ọbụla, wezụga ya ma gwọọ ha n'aha Jizọs. Onye nwanyị ma arịọ gị ka nsogbu ọbụla na ihe mgbu ọbụla, ọrịa ọbụla, ihe ọ sọrọ ya bụrụ aha ya, na ha ga-egbu ikpere n'ala n'aha Jizọs. Ịchị isi ebe niile, ọgwụgwọ nsọ n'ebe niile, nnapụta n'ebe niile, ịrịba ama n'ebe niile, ka ọgbọ kasa n'aka nri n'aka ekpe, n'iru na azụ, onye nwanyị ka ọ dị otu a n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na anyị ma na-ezawo, anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isonyere n'ihe mmemme nke GCK ụbọchị taa. Anyị na-enwe ọṅụ na gị na ezinụlọ gị sonyere n'ihe mmemme nke taa. Ụzọ dị mfe anyị na-eji wee kparịta ụka pụsa n'ọwa okwu anyị bụ www.dclm.org/connect maka ọdịmkpa nke ekpere maọbụ mkpa ọzọ nke ị nwere na ndụ gị. Onye nwe anyị gọzie gị.